Arị bụzi nke a na-ewekarị dịka onyinye nke anaghị afụtube oge niile ma bụrụkwazị ọrụ ebube bụ nke si n'aka Chukwu. Ọ bụ na mmụọ ya bụ ihe ka otu ezinụlọ ndị ọgọ ndị enyi na ndị nke na-echere ezinụlọ ndị be Adogu ezigbo echiche n'Uffa village Aguluzigbo na kansụl ime obodo Anọcha ji wee gbakọta n'ọnụ si ebe dị iche iche gbakọta maka ịkwanyere ugwu ikpeazụ ha ma gakwaza n'ihu wee merube ndụ nke nnukwu nne ha hụrụ n'anya bụ late Ezinne Hanna Mmegbunam Adogu bụ onye nke nwụrụ ka ọ gbara afọ 103. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo bụ nke ga-ewetara anyị akụkọ maka ya bụ mmemme elimozu ya etu o si wee gaa. N'okwuchukwu ya n'ihe mmemme akwamozu ahụ, onye ji ọkwa parish priest nke ụlọ ụka St. Mark's Anglican Church dị na Aguluzigbo n'okpuru ọchịchị kansụl Anọcha bụ Reverend Canon John Ezike kpọkuru ndị otu Kraịst ka abụ ndị ga-ejisi ike n'ịgba ọsọ eluigwe ha na-agba n'ụwa ma gbaruo onye n'isi n'okwu ha dị iche iche ụmụ nwaanyị ahụ nagoro mmụọ ndị gụnyere onye jibu ọkwa Clark nke Anambra State House of Assembly bụ Maazị Walter Adogu, nwa nwoke izizi nke ezinụlọ ahụ Maazị Emmanuel Adogu, nwa nwoke nke abụọ Maazị Chukwuemeka Adogu, nakwazi nwanne ha nwaanyị Oriakụ Nkem Adogu mekwunye ya nakwazi otu onye na-anụ nwanne ha nwaanyị bụ Dikin Nosike mekwunye gosipụtara afọ ojuju ha nwere n'ebe Chineke nna nọ n'otu nne ha ji wee bie ndụ wee nọruo arọ one ọ nọrụ wee nwụọ, ebe ha kọwazi mma ha nwụnagoro mmụọ dịka onye nwere ịhụnanya pụrụ iche n'ebe Chineke nọ nakwazi ebe ndị mmadụ nọ, onye jiri ihe ọ nwere wee nyere ọtụtụ mmadụ aka n'ime ụlọ ụka nakwazi n'ime obodo gbaa gburugburu. Site na Aguluzigbo nke dị n'okpuru kansụl Anọcha, abụ m Emmanuel Okonkwo.